ekwela ọzọ ịkọwara unu otu ihe eji mara ndị Igbo ihe dịka ịlụ nwaanyị usoro eji alụ nwaanyị n'ala Igbo. Ọkwa mụ na Chifu na ebe a ọzọ. Chifu biko kelee ndị Igbo. Ndị Igbo na-ege ntị, ekelele m unu. Eji m aha Chineke na-ekele onye ọbụla kejienụ ntị ama. Aha m bụ Chief Buku Obravo ka eji mara m ama ngwanụ Chief Ọhazirume of Ibikoro 1. Okay, ndewo. Oge ugbu a na anyị ga-achọ ka Chifu kọwara anyị usoro eji alụ nwaanyị n'ala Igbo. Chifu biko kọwara anyị usoro eji alụ nwaanyị n'ala Igbo. Ihe mara nna mma na a ga-alụ na nwoke ọbụla ma nwaanyị ọbụla tolutere ịlụ nwaanyị kene ga-ekwu ya n'okwu Igbo. Onye rute egbe egonye ya, onye rute na mma egonye ya. Na nwoke ga-etoru na-etoru, oge o bidoro si na ya achọọla ịlụ nwaanyị, ọ ga-agwa papa ya na mbe ya, nne na nna ya, ya gwa ha ga-akpọbata ya n'ime ụlọ si nwa m ele ga-akpa gị ha ị na iji esi iji alụ nwaanyị. Ya gosi ha gwa ha na ya gbaziri akwado. Ha ga-ajụkwa ya ma o nwere onye ọhụrụ ọ ga-alụ, ọ na-alụ. Ihe ọ ga-ekwu ee na ya nwere. Ọ bụrụ na onwe ọ gaghị ekwu okwu sị ya ga-alụ nwaanyị ka ọ gwachara nne na nna ya mgbe ha ịlanwụọ esusicha nwa ọnụ otu o kwesịrị. Nne na nna ya ga-eduru ya jewe obodo ọ na-alụkwanụ nwaanyị. Ha ga-ahụ nne na nna ya kemgbusu wụ ihe anyị na-akpọ shehu, ya wụ ije okwu asị, ya wụrụ na asụsụ bekee ugbu eji akpọ ya introduction. Ọ wụ ihe mbusu a ga-emeso ejezie hụ na ya ekwuo. Ọrụ nwa mee ịla ya so na ihe ọzọ dịka ahụ ha kwụchaa ya ha alata. So a ga-agakwa aka abụọ abịa ka ugboro abụọ ahụ. Ọ bụ mgbe a na-agakpọma ikwu na ibe ha bịa na nwoke ahụ bịara mbụ a gwara sị ụgwọ oge gwara gị mbuso ahụ ya gbaa akwa ọzọ na ọ bịala ịhụ ndị nwe ala. Ya pụtara na nwoke ahụ kwuru eziokwu sị na ọ nwaanyị ka ya bịara alụ, ọwụhụ enyi ka ya bịara eme. So ya na mechazie ihe ndị ha ahụ o kwesịrị ime ka ahụ aga. Then onye nwa otu o jiri wụrụ si na nne nwa ma ọ nna nwa ebughị ndụ, a ga-ebu ụzọ leela nne nwa nwaanyị ma ọ nna nwa nwaanyị onye ka ahụ nwụrụ anwụ tupu ememe ihe ndị ọzọ so na nwaanyị. So ọ bụkwara ma ọ nwoke nwụrụ, a ga-azụta oke ọkpa done ya mas, ndị mmanụ agbakọ erie ṅụọ. Emechazie ka ahụ a na-kwuba okwu si nye ya ihe ederede ihe ndị iji alụ nwaanyị ananye ya enye ya ahụ. Ọ bara na mmiri ogbede, agafecha mmiri ogbede abazie mmiri ukwu. Na mmiri ukwu ahụ wụ mgbe a ga-akpọ ikwu na ibe na ndị ọwụla nwaanyị ahụ mana nwoke ahụ metụrụ, mana nwoke ahụ na nwaanyị ahụ si unu ha bịa hụ otu ha nwa ji alụ nwaanyị. Ọ bụrụ mgbe ụfọdụ n'obodo ndị ụfọdụ eji akpọ ya ịgba nkwụ. Ya gwa ndị gị ọzọ asị na abịakwa ụgwọ isi nwaanyị. So ihe na-eji akpọ ndị mmadụ mgbe ahụ bịa lee
adịghị ama echi ile ya dụọ ka ị ga-asịkwa na gị nọ nga ahụ ihe erute eme. So ọ ya wụ ihe mere eji akpọ ndị mmadụ. So ha bụkwanụ oge ahụ bịa kwụmakwanụ ụgwọ isi ahụ, ụgwọ isi nwaanyị ahụ eji ahọrọ mmadụ n'ama ma ọ n'ụlọ baa n'ime ụlọ a na-akwụ ụgwọ nwaanyị, isi nwaanyị na-eji eji aba n'ime ụlọ ma ọ n'azụ ụlọ bụla ha ndị ọgọ na ndị ọgọ ha baa ihe susuo ọnụ, ihe susutere ha ọnụ anyị na-echezi hụ pụtazie aragwazie anyị sị na ha haziele na ahazicha nwere ihe ọzọ dị ọ na-awụ oriri na mgbari agawa n'ihu si Chineke mere ebere ya gaa n'ihu ọwụhụ ihe agagachara n'ụzọ kwụsị. So otu awụ usoro esi alụ nwaanyị n'ala Igbo ọwụhụ pụtara n'ụzọ bụrụ ụkpara. O nwekwere ndị na-abịarute ha hụ nwaanyị na ha mma ha ga-akpọrute ya ụlọ, ha ga ma chiri ama ebe ahụ lụlọgama. So ndị ụlọ na ga-ahụ ma ụka afụrụ mgbe ụka afụzie ya matasị onye alụla nwaanyị ha ọgwụ dịka aha ga-ịgaga ihe anyị ka ga-awụ nne na nna ga-agọzi nwa ahụ, ha gọzicha nwa ahụ ha laa n'udo bidozie ndụ ọhụrụ nke nne na nna kwadoro ka aha gaa. Ọ ya wụ ihe usoro esi alụ nwaanyị n'ala Igbo. Chief, dịka isi akọwa ikwuru si akwụchi ụgwọ isi nwaanyị, ọwa akwụchi ụgwọ isi nwaanyị akpọrọ ya alawa kwa akwụchi ụgwọ isi nwaanyị, bikos ana m anụ mgba akwụchi ụgwọ isi nwaanyị asị nwaanyị laa n'ụlọ di ya lọtahụ echi ya bịa but utuchukwu Igbo dami ịkwụchi ụgwọ isi nwaanyị ya kpọrọ ya ala ụlọla nwaanyị. Ihe ekwuru ajụjụ jụrụ dị mma. Ihe niile ndị wụ n'usoro ọ bụrụ na kebuso ahụ ije kebuso ahụ ha gara mkpọrọ introduction n'okwu bekee ị ga-akpọ nwaanyị gị n'ala. Ihe ọwụwụ na nwaanyị ga-agwa nne na nna ya na o nwere ndị ga-abịa n'ụlọ ha na ọ ya ka mgbe ọ chọtara hụ na abịacha ka ha alakpuo agaghị akpọ nwaanyị na alakpuo. Ọ mgbe a bịara aka abụọ emechazie ya akpọrọ mee nkara eji ya wụ na nwoke ekwuola eziokwu sọ nwaanyị ka ya bịara rụ ọwụhụ enyi ka ọ bịara eme ya na emechazie ka ahụ sị oke nwaanyị soro n'ụdị gị jee lee n'ụlọ gị obi mara ma ị ga-ebi ebi na ị gaghị ebi. Ọ bụ ya wụ na o so onye nwoke lakpuo anọ ọnwa nke bụsiwo o nwere ike o nwere obodo ọ na-awụ ihe a ga ha n'owe otu izu, ogere obodo ga-awụ ihe ọ ga-anọwo abalị 4. So ya na otu izu ahụ a ga-ebunye ya mmanya aka abụọ bi ya ihe na-aza ndundu anụ ya wụ anụ gbara agba yibe ya efe ọhụrụ ofe ahụ o jiri jebe awụ efe ọ ga-eyi n'alakpu. So enye ya ndundu anụ ahụ kpee ya amị ahụ si ya na jee gwa papa ya na ome ya ma ọ nne na nna ya ma ọ ụzọ ma ọ ụmụnne ya ma ụmụnna ya so nga ahụ eji ahụ ha na si ya buru eji enye ha ya na-alaruo n'ụlọ jeghe ya echi ahụ gaa ga agaghị azụrụ na ajụma ya ajụjụ si ebe ahụ ihere ọ dịkwa gị mma ị ga-alụ ọlụ ma ha ga-alụ ịsanye nwa ma ịgịsanye ahụ na so ya na gbacha ahụ si na ọrịa ma gaa ka a ga-azụrụ gbuo were anụ ududo anụ ahụ gbujaa ya were eme ahụ ji gụfee ya otu o kwesịrị hụ nwụchaa ya jụtajụcha ya ajụjụ ahụ. Ọ bụrụ na ọ ga-alụ alụ echi ahịa ndị ka ahụ mara ya bịa weretahụ ebule ahụ eji nye ya mme eji bi ya mee ahụ jee ji aka ya were ya iwere ya wụ ihe na-egosi na nwaanyị ekwele di. Ọrụkwarụ ma ọ chọghị sị agaghị m aga ihe ọ ga-eme wụ ya ruo n'ime ahịa ya chọta otu nwaanyị ma otu nwoke n'onye ebe ahụ were udo ahụ were ya nyere ya onye bi otu. So ya were udo ahụ jee mee otu ahụ onye ọzọ were ya jee weghachi ya gosi na nwaanyị ahụ ajụla sị ọrịbe ka a na-alụ.
ọwụ azịza n'okwu ahụ kama nwaanyị akwụrụla ụgwọ isi nwaanyị nwaanyị agabala esere di ya ọ ga-akpọrọ ala n'ụbọchị echi ahụ ọ gaghị akwụcha ụgwọ nwaanyị onye ọzọ ga-adọbara ya onye ọzọ echi ahụ ka ihe nwaanyị echi ahụ kwado ka ndị ga-ebe akwa ga-ebe ebe bikọta ihe ahụ akwa obiọma nwaanyị na-ebeghị ụdị akwa ahụ ga-ama na ọhụhụ ụmụnne ya n'anya ọhụhụ nna ya n'anya ga-esi n'ụlọ nne ya na nna ya jee kwụmasị onye ọzọ mgbe ahụ so a na-aga ka ahụ gwa m were n'obiọma ga-ama gị ga-ehụ ihe nne gị hụrụ hụkwara ihe nna gị hụrụ gaba ebe ahụ ihe ji obiọma kpọrọ ya na mme Igbo amaka ndị Igbo ndị mọ na-ege anyị ntị hụ na anụ nanị ya usoro esi alụ nwaanyị n'omenala Igbo amaghị ka m ya ruo n'oge a na mana dịka o si kọwara anyị ya ama m na ịghọtala ana ịmatakwala na usoro eji alụ nwaanyị n'omenala Igbo Chief ndewo ịgbalịala dịka isi kọwara anyị usoro eji alụ nwaanyị n'omenala Igbo ndewo lere gị anyị ntị Chukwu gọzie unu